Ọ bụ onye na ebe anyị? Ọ bụ onye na-akụ? Ọ bụ Agnes. Ọ gịnị dị ife a? A bịara ka anyị pụọ kpagharị ya. Ije mkpagharị n'ọnwa ọrụ. Ịma ha na ọrụ ebidogo. Jee ka ibute ọgụ na mma ka anyị jee ugbo ka anyị jee ka akpụ. Na onye na-akọ ugbo na-eriju afọ. Mba o, mma je. Epentịrị m okwu penti aka. Ndị ọ ga-eru unyi. O, ịma je. Ị ga-afụ ife imere onwe gị ma emesịa. Nigeri japo memesiao, magwemesa nigeri japo memesiao. Narubano, oye narubo disobike weroma, oye narubo disobike weroma. Magwemesa nigeri japo memesia, magwemesa nigeri japo memesia. Nigeri japo memesia, magwemesa nigeri japo memesia. Magwemesa nigeri japo wanemo, magwemesa nigeri japo memesia. Magwemesa nigeri japo wanemo nyuna, magwemesa nigeri japo memesia. One them nigeri japo, magwemesa nigeri japo, ano we buka, magwemesa nigeri japo, onye polisi biaru mono, magwemesa nigeri japo, emesa nigeri japo, magwemesa nigeri japo, eja kwa pamporo, magwemesa nigeri japo,
okorobịa biko bute ọgwụ ahụ onye polisi na-arụkwa ọrụ ị ga-anụ n'ọnụ draiva nwanne bịa gbọ m ụgbọ onye ekele akụ bịa je n'akwụkwọ ị ga-agbado n'onye eje akwụkwọ ejeje m aba ị ga-agbado nwanne tere dabịa arụ m ọrụ ị nọdụ n'ụlọ ele ebe akwa si na garị lara na lega m onye ga-arụ nke iji iri ya nwanne ọkụchukwu mụsa ga-arụ ọrụ nne m ọ bụ nne ke m ga-arụ ọrụ ahụ okorie onye rụchu jiri ju afọ agbụghọbịa na-epe ntị ọnụ arụkwa ọrụ agbụghọbịa ji arụkwa ọrụ ọkwa onye rụrụ ọrụ ya jiri n'iri ya ijiri ju afọ nwanne imesi agbakwa ijeri nne ya anyị na-ebe garị lara ala anyị na-ebe na ji lara ala anyị na-ebe azụ lara ala nwanne anyị na-ebe ahịhịa lara ala nwanne onye ọbụla ji ebute ọgwụ abụta mma anyị ga-eriju abụ nwanne draiva bịa arụ m ọrụ nwanne bịa arụ m ọrụ nwanne onye polisi bịa arụ m ọrụ nwanne onye madịka ọrụ m ọrụ nwanne ụmụ agbọghọbịa bịa arụ m ọrụ nwanne ndị nọ hoselu bịa arụ m ọrụ nwanne ị na-ebe na agụghọ egbuole mma nwanne nwanne ịgbe igbe osi egwe m orie ebe osi egwe m o nwere ebe ntị ụmụaka iri irụzi ụmụaka na-ebe akwa nwa ndị nwoke na-ebe ndị nwaanyị ebe nwa akụ egbuole m arịrị gbuo m nwanne m akụ egbuole m arịrị gbuo m na nwanne ole gosi eme na akụ egbu nwa m ụmụaka chi nyere m agụ amapụ m ya nwanne m lepụta ọgwụ nwanne anyị ga-eje ọrụ nwanne bute ọgwụ na mma anyị ga-eje ugbo nwanne mgbe emesịa na eriju afọ nwanne Levinis ọgbata aja ekele gị alọ nwa ụba ọzọ ụba nke ụwa na famili wee ji spọs were mara n'ala mmiri anyị kelere nye Jilọs nwa anya anyị kelekwara anyị o iyi nwa nọfụ ihe ọma o mepụrụ onye ọ dịrị nke izizi n'ala ihe ọma anyị kelere gị ishi ebel ọnwụ ziri bụ mmiri one of ama nnachi managing director onye ajis dros anyị kelere gị Emmanuel Nwebuo onye ata amịrị isu nne m ọgwụ ama ama na obere ihe ji ọfọ elasi eze bega anyị kelere gị ị na-arụ ugbo n'ụwa o ị na-arụ ugbo n'ụwa o onye na-arụ ugbo jizi obi gị ike were ụma o ị na-arụ ugbo jizi obi gị ike were ụma o magwa emesịa na ị ga-eriju afọ ma emesịa magwa emesịa na ị ga-eriju afọ ma emesịa o ị na-arụ ugbo n'ụwa ị na-arụ ugbo n'ụwa onye na-arụ ugbo jizi obi gị ike were